ọzọ ekenekwa m na asị m nke onye chi anya gazela biko kwa na Igbo ndị ọma njem unu mana na gara aga nwere m vidio ntị maka pastọ na memba ya asị na ego si na ego asị ha biko kwa na nkịta nke bụ eziokwu apụtara because the girl has finally exposed the pastor's secret maka ọ bịa post their chat post their voice record ma mgbe pastọ na-asị ya na nwe ndidi na ego gịnị ego na nkọcha ihe niile ọ kọcha mana the thing is that the genesis of this issue is that the pastor na-ayọzi biko sisi biko ka ewepụ the thing online ka abịazi ya setụlụa outside online mana njikwa ejeje mee vidio nwaanyị nọ in between the case na-ayọ gị mgbe asị gị nna kwuo eziokwu n'ili ego dis ga ekenili ya ka ama ka esetụlụ ya eme vidio si n'ili ha ego dis ga so kịta the girl akpọ ọgụ evidence out ọ na-akọwazisi na pastọ na-ayọzi biko ka abịa setụlụ online ọ dị ndị a na-ebutelu Christianity ajọ afa anyị na-asị onye ọbụla bụ pastọ kpọli in the name of God na-atụ asị a na-abụ ya ebubo Chukwunna bụọ ya ike ka amalụ ndị bụ ndị maka na sanitation has to be done in the body of Christ biko kenen nyenenu the final judgment of this pastor. The moment of truth have come. Aha mboju ga na awaleze. And ọrụ m bụ ị na-fight ihe ọjọọ niile dị na the society. So nke a dalụ n'ọta m. Ọ ya mere nji buru ya n'isi ka ebu gara. Buru ya n'isi ka ebu igbakwu ọka. Buru ya n'isi ka ebu agbala ọtị. Biko ọ wụrụ na ịchọgodo ihe inene vidio mana ọ gara ịka mma na inenere ya maka na details na dị na this video mana ọ na ị nwere data inene share ya vidio a nidiri ịga door to door anyị nidiri flush out ihe ọjọọ from our society na ka anyị bido na mbido Martin onye mmemme si na Chinazụm bịakwutere si anyị akaụntụ nọmba ya ka di wee sendịeri ego nne then later in the day according to him or in the night sendịeri ya whooping sum of 3 million naira. Ajụọ ya si nwetara ego si ya nwetara. Oluzie na bank transfer ego. Transfer 1 million naira. Yes, 1 million naira ka ọ transfer and not 2 million naira. The chart dị n'ihu na the chart dị na my screen. Mgbe Chinazụm na-agwa ya na 1 million ka o sendị. O sendịrị 1 million naira bido ozugbo na ha ego charge. Kedu na each transfer ya na-eme ihe ọ gwa Chinazụm na each transfer ya na-eme wụ 50,000 naira charge. But mụ na gị mana each transfer na bank 53 naira ka a na-ana. You move ego from your bank to another bank 53 naira no matter the amount. You be a worker confirm wulu mie tata. 53 naira. Martin onye mmemme pastor wee na-agwa ha na each transfer ya mere ha 50,000 naira. The moment Martin luru na bank or transfer the whole money at once, move also 1 million naira, go be a conceive golo. Ono jesi we ri ego ha. O plan gi a plan. And off go na ndị a na-eme ihe ejela akwụkwọ. So na agwazi ha na each transfer wu 50,000. Where so 53 naira. Ndị ayogide why 30,000 nya ajụ. So no 50,000. Chinazụm wee gwa ya na ya ga-agaba Lagos ka egbo ya nyetọpụ ha ego nke fọrọ na ọsọ na ya ga-transfer na nsogbu adịghị o wee move to Lagos. Move to Lagos utu ụmụ ya na ya block ya. The rest of the money wụ na forward and backward firing of chatting and the call and everything ka eji nwee ike nwetelu up to 2 million naira. Na Martin onye mmemme na-asị na ya transfer 2 million naira at once. Then bịa transfer 200 wee kpọọ ya mba. Chinazụm si Lagos na chiatazụ jee na church ya because of ihe gbasara ego ahụ ọ na-akpụ ya na phone okwele send. Luo wee je complain wee to church members ya one by one. Wee kpesawara ha ihe dị ya daddy in the Lord mere ya. So after o kpesachara ha ya wee send ya 200,000. Wee sị ya na ọ ga-amakwa otu o esi jegwa ndị niile ọ kọtọchara na ọsọ ya na ya wee onye wayo ka ọ makwa ka o esi jegwagharị ha mgbe ahụ ka o ji send 200,000 ego wee gbakọta 2.2 million. Gain voice note ihe ọ gwara Chinazụm mgbe o send that money. A na-enweta ya bụ netwọk m. Yekwa efukwa receipt yo. Emego ntu na-eme ndị ọzọ. Ịma bank na-eko isi eme. Ha na-eme nke ọzọ na-emekwa kwa aga. Enwere limit ụfọdụ Fidelity Bank na-eko isi eme. Ụbọchị ya ụzọ 40,000 ka m nwụga ya ekweghị nye m ego ọzọ. So achọghị m ụmụ onye njem ebe ahụ iwere mmalụ na m nwa ahụ onye wayo. Ghọtago atụrụ m onye wayo. Kama na-emecha ihe enwetachi ego niile ndị oge ahụ. Tụmakwazie ndị a niile ji ekọgasịrị na m ji agwụ wayo.
ịmakwazi ya agba ime ọmọ dị mmadụ ma ọfụma ya afịa ụlọ nwere isi enwetara afịa ihe na WhatsApp kịta free six na-etrabapa ibe ma a na-ede ha na-emekarị 500 ede ha na-emekarị 500,000 ede so m na-atraba kwa ọkwa na ọ gacha ihe afọ ha ncha niile ede tata ihe afọ 500 ọbụ na ịpụ ọrụ nọsọ nke agadi onye keluga na ọgalụ cheluga echi niile ka ya fụta ndawa. Okay, thank you. Mgbe m posturu the first video m posturu n'ihe gbasara Martin na Chinazum, Martin kọntaktịrị m na WhatsApp wee drọpụọrọ meseji unu na afụ n'ihu screen. So wee gụba the meseji wee gụcha wee sị so mama onye obodo rishara my story amaladi m sef. So wee jee na page mama onye obodo wee true na o rishara that video and probably ọ ga-ahụ kọmentị ọ drọpụrụ na page mama onye obodo ka o were sendiele m na my inbox na my WhatsApp wee gbaa ya na phone eji anụ ya wee sị m na m ajụtara from him wee buru afịa wee na-agagharị na-enweghị ihe ya mere na ya ga-eji lọya wee kpụgharịa m mee ma accuse of imebi aha ya ma ọ makwa ihe owu imebi aha ya ọ mara na mgbe ọ na-arantị ihe niile ahụ na njide whole evidence n'aka m gbu ya nkịtị ọ dịbadịcha o sendiere m vidio ya sị m na vidio ya ji were akaụnta ihe Chinazum kwuru na ihe niile ahụ wasị na ha ji fake document wee laa na mmadụ mgbe niile posturu that video eji m evidence n'aka. I just want to know to the extent nwoke akpọrọ onwe ya pastor dị willing to go ihe asị na ideceive ndị mmadụ. Sendiere m the video mgbe ya nkịtị o mechakwa ọ batakwa na my inbox na m achọghị share story ya mgbe ya pastor si ya na ana m enye gị opportunity na ka ịgwa m nke wee eziokwu gwa m ọ bụrụ na iji ego Chinazum gwa m nụ ka anyị setụlụ ya off the internet mana ọ bụrụ na ime insist na ijila ego ya na m postuo video ga na m postu ha na this video gbam na internet gị marakwa amara na obidogo chain reaction obidogo anyị agazikwa agachi ha azụ ije setụrụ ya off the internet. Geenụ voice note m sendiri Martin onye mmemme. Good afternoon. I got your explanation and I'm going to share it, but I just want to let you know something. If you are really holding that girl's money, I want you to come clean. I want you to come clean. If you are really, if what that girl said is true, it is better you let me know now so that I'll put an end to this whole thing. But if you insist that video you made is the truth, we are going to follow the matter to the end. I don't know whether it gets me. We are going to get to the bottom of the truth, and the things that will follow it, you may not like it. So I want you to be honest with me before I do any other posting. I want you to really tell me if you are actually owing that girl, if what that girl said is true. This is what I want you to do, because once I start posting, I cannot take it back. So I need honesty from you. Okay? I need honesty from you. If you really took that girl's money, let me know so that I can find a way to quench the whole thing. If you insist that what you said is true, we'll carry on. We'll get to the bottom of it. So after sending this voice note, yes, send the message. He may insist. Whereas he knows deep inside no na asị ọgbaga mee video. That wasn't a smart move at all. Ọgbaga mee video gakwa fa je kpọ one quack blogger ka ọ bịa prove na ihe ọ na-ekwu eziokwu ka ọ na-agbagharị ka o prove na ego nwatakịrị o ji n'oji ya ka ịnụfụ ka obi mmadụ si aga n'ụwa. So after now post through video, post to see everything on internet. Martin onye mmemme is going behind now. Now yozi Chinazum ka ya na settle off the internet. Mani pụtara mee video si n'ihi na-ekwu wee eziokwu na eji fake document wee mee nkewa. How cruel can somebody's heart be? How cruel? Ị chọrọ ọhụrụ na ekwucha ihe agba nkịtị ibidokwa yere ekwukwakwu ya ụgwọ. Martin onye mmemme ọ ga-awọk. Ị ga-akwụ Chinazum ụgwọ ya kwụọ ya complete. Obi gị jụrụ ezigbote oyi. Ị
iwe onye isi ụka iwe nwee ike ịpụta n'ihu mmadụ niile sie asị mekikwa sure na-ekwusi ike na ihe ị na-ekwu wee eziokwu mana ịma na ị na-asị asị. Denu ndị na-ekwu na Chinazụ ekwela eje ka o je kpọrọ ya nụ. This man sef mgbe m posturu vidio ebido na-threaten m kpọọ different minions ha na-akpọ m na fonu na-agbaja m ma nke si na ya wụ lọya ma nke si na ya wụ nka. Otu a ka o si na-amaja dis Chinazụ m gwara m na o nwere agba na polisi na Nnewi ebe ahụ. Ụnụ afụ n'ihe mere na nwa ekwela anata after ọ natara nke mbụ ahụ ọ natazi again. Onye gbara onwe ya pastọ biko na achọrọ m ka unu share this video share ya massively. Achọrọ m ka onye ọ na-anụ nke wee eziokwu. Achọrọ m ka onye ọ na-amara na ụlọ ndị isi ụka niile ka ị ga na-atụkwasị obi. As for gị nwa Martin, ị ga-ewere ego Chinazụ n'ihe ana m enye gị time ka ị kwụọ ya ụgwọ ya nụ and m ga-adị involve na the payment process. So ọ garazi awụ nke gị na ya m ga-adị involve. Aga m agba chat gị na Chinechere m nụ. Gị na nze m ọzọ ejikwa m n'aka ọ na-afụcha anya vidio biko nye na aka gbasa vidio ahụ maka olu onye ọbụla ntị ga-enekwa na ya aka subscribe na this channel. Igba echiche bụkwa na ịbanye ya notification ka ị na-enweta notification mgbe ọbụla IT vidio ọfa maka na anyị kwugo ya na nyefere mbụ ụwa ọnụnwa eziokwu anyị eji na-achụ na onye mete mma anyị ekwue onye mete njọ anyị ekwue. Tata na ụgbọ anyị eburugo bata na ndị pastọ ndị ọjọọ so na-enweghị ịsịkwa ka anyị postu ya tata ka anyị nyekwa aka gbapụrụ ha afọ mana ọhụụ mgbe ọbụla na-asị dibịa so ọ bụ ọbụla anyị nwere ihe dịka mgbakọ Judas na-anọ n'elu n'ime ya so bụ ndị ọma njem ọnụ ka anyị nwere mgbe ọzọ.